okwu, omenala na-ese okwu. Ya amaghị nke ndị ji biri ibe ha. Omenala na-ese okwu. Anyị akwadone, anyị apụtana na chi agbana. Omenala na-ese okwe, omenala na-ese okwe, anyị amaghị nke ndị bụ ndịrị ibe ha. Omenala na-ese okwe. Anyị akwadone, anyị apụtana na chi agbana. Ekere mba na ahụ, ekere mba na Anyị abịakwa ọzọ n'ụbọchị nke tata n'ama Igbo, ebe okwu na-adagbowa. Ma ọ bụrụ na ịbụ nwa Igbo, nwa afọ, ị ga-amata na ama Igbo bụ ebe a na-ekwu okwu banyere ndị Igbo, ebe omenala Igbo na-adagbowa, ebe a na-ahọ ụkwa tụọ ile, ebe a na-ekwu okwu gbasara Igbo. Onye unu na-anụ afọ ya ụbọchị nke tata ka bụkwa Agụbụzọ, nwanne unu nwoke, onye ọcha na-asụ Igbo. Ọfọ na-afụgo ma afụ ada fụ ebe ndị mkpụmkpụ ezuonanụ. Ee, ọ bụ na achụcha aja ma afụrụ udene, ma na ife mere be ndị mmụọ nụ. Ee, kịta ka anyị ji wee bịa, mụ na Izu Million o zutekwara anyị tata. Ọ sịrị ka ọ bịa. Ee, ọ bụrụ na ị na-ene anya na onyonyo a mgbe kwuru mgbe, ị ga-ama onye Izu Million bụ. Agadaga okorobịa zuru ezu ka emee, nwa mara mma ka ji ọcha. Ee, nwa kwụrụ ọkwụrụ, ọ na-amụke na-eme bam bam bam. Ụmụ nwaanyị, jiri nwayọọ, ọbụbe ụnụ ka m na-ekwu, jirikwa nwayọọ ime anyị. Maka ị na-ekwu ya, anyị na-ekwupụta n'ụwa, ụmụazị chee na ọnwụ ihe dị m n'arụ. Ekwuzina ụtọ ahụ. Ee, ọ bụrụ na mbụ nwaanyị, ee, agara m eso Izu Million wee na ma o kwere ma o kwere, kama nje sachabara ya efere. Ka anyị jiri nwayọọ wee na-ekwu maka otu ọ dị n'obi ka m na-ekwusa n'ụbọchị nke taata. Ka m gwa gị eziokwu na ife na-emenụ ọtụ ngenge na-adị n'elu ugwu. Ma nwaanyị buru ka o si wee na-ebu, o jiri nwayọọ wee rịba ugwu, bete ụkwụ kpọọ obodo na-abụ ọ gụọ ife o bu n'ụkpa ya ọnụ. Ya bụ ife anyị na-ekwu n'ụbọchị nke taata, wee na-ekwu na-asị o, ọ bụrụ na ife anyị na-eme n'ama Igbo na-asọ gị ụsọ nke ukwuu, metụ akara dị n'ihu onyonyo a, metụrụ anyị aka n'ekwentị, anyị ga-aza gị. Anyị wee na-ekwu n'ihe mmemme niile anyị na-eme, otu o si wee gbaa wee zuo wee zoo wee kọchaa n'ụbọchị nke tata. Ihe anyị ji wee bịa bụ kedu ụdị nri a na-akọpụta n'ala Igbo. Ebe anyị si wee na-eje n'ụbọchị nke tata bụkwa Nkalagụ, Amaeze Odeke, Nkalagụ. Kedu ihe ha na-akọpụta? Kedu nri anyị ga-esi ebe a pụta? Na o nwere ndị na-arụ anyị aka n'anya wee na-asị ma ọ bụghị ha, anyị agaghị eriju afọ, ma ọ bụghị ha, anyị agaghị ata anụ, ma ọ bụghị ha, anyị agaghị ata azụ, ma ọ bụrụ ha, agụụ egbusi anyị. O nwere ihe ndị a na-akọpụta n'ala Igbo? Otu a ka anyị ga na-eje, maka anyị bụ ojemba, anyị bụ ojemba. Obodo kwuru obodo n'ala Igbo ka anyị na-eje ka anyị chọpụta ọ gịnị ka ha ji wee biri. Maka o nwere egwu ngwụ bụrụ before isi Igbo, onye Igbo, ịmasị Igbo pụtaba n'ama Igbo. Igbo, onye Igbo, ịmasị Igbo pụtaba n'ama Igbo. Gwa anyị ihe unu ji wee biri, gwa anyị ihe unu ji wee bụrụ ọka ibe. Ee, ịgwa anyị ihe unu ji wee biri, ịgwa anyị ihe unu ji wee bụrụ ọka ibe, ịgwa anyị ihe eji ya na-asọpụrụ ụnụ. Ee, Amaeze Odeke tata na Nkalagụ, ha ga-agwa anyị ihe ha ji wee biri, ihe ha ji wee bụrụ ndị Nkalagụ, ihe a na-achọ ka ha na-ewepụta, nke ha na-ewepụta, ka ha si azụ anyị nri, ma otu ha si ebi. Onye unu fụrụ ebe a bụ nwaafọ na-akpọrọ mkpọ ndụ. Abụ m nwaafọ Amaeze Odeke, Nkalagụ Odekajima. Anyị chọrọ ịma ihe ndị Amaeze Odeke na-akọpụta, otu ha si enye Igbo nri, maka obodo kwuru obodo dị n'ala Igbo nwere ihe eji wee mara ha. Ọ gịnị ka eji wee mara Amaeze Odeke, Nkalagụ? Ama Igbo, ekele m unu. Igbo, ekele m unu. Ekelekwa m unu ọzọ. A sị na n'ihe dịbe ndị ka eji mara ndị. Yes, otu a ka ọ dị. Ma ị bịa na be anyị bụ Amaeze Odeke. Anyị nwere ihe dị iche iche bụ nri a na-eri, anyị ji aka anyị akọpụta na be anyị. Otu a. Maka na mụnwa bụ Izu Million Nsude Nsude, abụ m nwa afọ Amaazụ Odeke. M na-akọ, eso m akọpụtakwa nri ahụ ọfụma ọfụma, bụ ihe m ji mara otu a sị ụdịka nri anyị na-akọ na be anyị, ụdịka nri anyị na-ewepụta na be anyị. Maka na ndị na-achị anyị taa, ndị onwe ndị mba na-achị anyị taa, a sị na ọ bụrụ maka ha nwa na nye ma ndị. But anyị na-ewetara unu aka ka anyị gwa unu na Igbo nwere nri. Otu a ka ọ dị nụ. Na anyị ga-azụ onwe anyị nri ọfụma ọfụma. Ma sịkwa. Ma sịkwa kọpụtakwa nri anyị na-eji aka anyị eri, nyekwa ndị ọzọ ka ha na-eri. Ọ gịnị dị ife a? Maka na ejiri nri emere anyị emereme. Mba, na ejighị ewere emere anyị ka imeji anyị anya. Mbanụ, Mbanụ. n'ala Igbo a. Anyị eji emeji anyị anya. Igbo bụ oke mba. Dịka ka m si gwa unu, afọ m bụ Izu Million, ka agụ ugbu ụzọ kwuru, ọ bụrụkwa m nwa kwuru. Ọ ihe a na-akpọ Ọkpụkpụ ya kwuru, ọ bụ Izu Million, but ihe eji mara m na be anyị Amaeze bụ gịnị? Nsude Nsude. Aha ya bụ Izu Million Nsude Nsude, aha ya. Ama Igbo, afọ m bụ Izu Million, maka ngwakwu na eziokwu aka m kwa Izu Million ahụ bata. Otu a ka ọ dị. Ị bịa na Maazị Odeke na Kalaga Odeke Ajuma, anyị nwechara nri dị iche iche. M ga-akpọ unu afọ anyị anyị nwere a na-akọpụta na be anyị, anyị ji anyị na-eri eriju afọ, na-ebu aga n'ahịa ere ere, eresikwa ndị ọzọ ka ha na-erijikwa afọ. Ị bịa na be anyị Amaeze Odeke, Igbo na-akọ ji, ahapụrụ ji sọsọ ndị Hausa kọọ ya, anyị nwa ndị Igbo na-akọ ji. Otu a. Ị bịa n'ala Igbo, enwecha afa ji dị iche iche iche, dịka na be anyị kịta bụ Amazụ, ụmụ afa ji dị iche iche, afa ji a dị iche iche. M ga-akpọcha, m ga-akpọ unu sọma obere afa ji nke mma nwoke ga-apụta hazi ihe asị na achọrọ isiri onye a na onye ọbịa, maka mbọsị agụbụzọ ga-abịa na be anyị kịta. Nri Enugwu ugwu nọ, ịma onye mbụ agụbụ ụzọ na-eri. M ga-asị nne m ochie, biko, achọrọ m ka ị chere agụbụ ụzọ ụtara ji gbakọrọ ọnụ. Ho! Ọ bụrụkwa ji niile ka eji esi ụtara ji o. Ọ bụrụ ji niile. Hụ na afụgo na agụbụ ụzọ obere mmadụ a ga-esiri m ji kịta na-erie. Ọ bụrụ ji niile ka eji esi ụtara ji. Ịchọ ka ụtara ji gị dị ọfụma, na-atọ ụtọ dịka ụtara ji, o nwere ji a na-akpọ, o nwere ji a na-akpọ abi na be anyị. Abi. Ejiri ya esi ụtara ji. Ka otu abi nwesị? Abi nwa, ọ na ọ azụ ịfụ abi nwa ahụ, ibute dị ji, ọ na-eto ogo. Ọ na-eto ogo. Ibewa ya. Ibewe ji ahụ, ịwabiri ya n'ime dị ji, ọ na-acha ka akwa gwakwa anyị, ọ na-acha akwa, o nwere ụtọ. Ọ na-acha odo odo. Odo odo. Onye nwa bie na-ebu ụzọ apụtawa na ji, ma ọ bụ na amazụ, ma ọ bụ na oge anyị na-arụ ji, oge ji, oge a na-arụ ji, arụchakwa ji ya, maka a na-ebu ụzọ ebupụta ya, na-akpọ ya bụ abi kọsọ ya nwa na-ebu ụzọ eto. Ya nwa na-ebu ụzọ aka. Ya nwa na-ebu ụzọ aka aka ọfụma ọfụma, ya nwa na-ebu ụzọ aka. After nke ahụ, o nwere ji ọzọ na-akpọ ọkpebe. Okpebe. O ji a na-akpọ nsekpe. Mapụta ụgwọ nke a. Ibe ọ asụba anyị ka Nsekpe. masịrị gị nsekpe. Abụ m onye Igbo. Ịbụ onye Igbo. Ọ gịnị dị ya? Nsekpe ahụ, ezigbote ji kara aka ndị Igbo ji eme omenala. Okwe ji a na-akpọ oku. Oku. Oku, oku. Ji oku. Ya ji oku ahụ, ọ na-atọ ezigbo ụtọ, ọkwa ezigbote ji. Ọ bụrụ mmadụ niile na-enwe ya weta nweta ya, ọ na-atọ ụtọ, ọ na-achakwa odo odo ime ji ahụ. Ọtụ ji kacha enye ugwu na ala Igbo bụ mgbe na be anyị Amaeze Odeke nwere dị ji, asị na ya ya n'Igbo ezigbote nwa amaala Igbo na nna gị mụrụ ọfụma. Nsekpe na ọkpebe, ụzọ ji na mba ahụ bụ ezigbote ji eji eme omenala. Ndị a na-acha baa. Nna gị mụrụ gị. Oh! Igiri. Na nye ahụ nke ji ahụ anyị na-akụ ya na be anyị, ewepụta ya ọfụma ọfụma, anyị na-eri ya ọfụma. Okwe nye ọzọ anyị na-akpọ akwa ọkụ. Akwa ọkụ. Ma ya na-akpọ ya, ndị Igbo na-akpọ ya, ihe eji mara ya n'ala Igbo ma bekee, a na-akpọ ya potato. Oke ji mpete, ji nwa nnụnụ. Ya na-akpọ ya bụ akwa ọkụ. Ọ ji nwa nnụnụ ka Igbo na-akpọ ya. Ji nwa nnụnụ. Ya na-akpọ ya na be anyị bụ akwa ọkụ. Ji nwa nnụnụ, akwa ọkụ. Akwa ọkụ. Akwa na akwa na. Ịbịa na akwa ọkụ ahụ, enwere afa, enwere nke a na-akpọ omekobe, nke a na-acha meme na arụ ya. Ọ na-acha mmemme na ọbara. Ọ na-acha ọbara ọbara. Ọja ka ọ. Ji ọbara ọbara nke a, ọ na-enye ọbara ka ọ otu chi si. Ọ na-enye ihe niile na-arụ nwoke na arụ nwaanyị. Ụdị mmadụ o nwere ofu onye ebe ahụ bụ Chibuike, onye nye ọbara. Ee, ọ udu ndị akụ a na-like iri ha na-eri arụ ha na-enwe polina polina ahịa na-etecha. Pọrị na ọ nwunye nke na